Yemi memeri body amao Ibataga fofo Memwane mebi Kedogo da yemi memeri body bama Ibataga Ajuju kanadu Memwane mebi Anden nadu nyama jujubu Nigeria Ibataga fofo Memwane mebi Wonde Nigeria uno samo nyama jujuo Kedonya yemi memeri bwe bamole Emi kweli ketine Ibataga fofo Memwane mebi Kedi memelu Nigeria njiri nọrọ na nsobuta Ibataga fofo Memwane mebi Wobu maka mmegbu na asị ya kpọrọ ndị Igbo Ibataga fofo Memwane mebi wee chefusie na ndị Igbo bụ mkpụrụ anya Chukwu bụ mkpụrụ anya Chukwu onye achọ na mkpụrụ anya okwu Cheburu na ndị Igbo bụ nnu asị akpọ nnu onye siche nni o tinyere ya nnu ịma na nni ya bụ enwere isi o igere otu inu igbe na-ekwuo ọ bụrụ onye ka ya bịa biya ekwu akwụ ekwusie nya bụ akwụ wee buru akwụle Belesie nye onye nwe akwa na-eri na nkịtị na ọ dịrọ mma ọ bụ ibe a na-eme Igbo otu Igbo akwaba lele alịrị ekpure m eki Chukwu sainiri nye ndị Igbo n'aka kaba n'ala anyị were uche kise siga oje na-ewe Chukwu iwe obi ya batala Nigeria jiri nọrọ na nsogbu tata ka nkọwa anya na mmanụ Chukwu tinyelu na ndị Igbo banye akụsie nye belebiye weleguye na-edozi bebe chekwuzie ndị Igbo anyị nwụba n'agụ na bana atigu na bana ebekwu ekwele Badili thank you, Badi kuru very much yo, not drama o. Igelo na Igbo tata o, ọ dị ka mkpọmkpọ ebe. Onwere ụzọ alụrụ alụ na Igbo ka nna ajụ, ọ na-adịzi mma o. Wọpụ eletrik adịm ụlọ anyị na Igbo. After 1 month, ewelu bilu bịawa azụ. A na-ekwuzi okwu mmiri na bọholu ka anyị na-aṅụzi. A na-ekwu okwu n'ọkụ ụmụ nwanyị dị ime na-anwụ kwa ụbọchị o. Agụrụ na-anara anyị ụmụaka n'ala Igbo maka na enwere ezigbo nri enwere ezigbo ụlọọgwụ dị mma ka m na-ekwurịta ọgaranya ma ogbenye onye ọbụla nọ na akwa alịlị onye ga-eyeme ibe meri bụ ọdịba mma Nigeria n'ọtụtụ oge na-ekwu mmanụ ekwusi ọda natural resources etu ndị ọzọ esi enweta ego ọkwa maka anya ukwu ya na asị ya bọrụ ndị Igbo kaba ji ime nye abịaruo na Enugu na-enwere kolu
mesimenti na ọ dị na Nkalago na anyị nwekwuru zinki na-abanye anyị nwere ayọ na anyị nwere koko na anyị nwekwuru ọjị ibe dị iche iche ka Chukwu ji gọzie Igbo mana bande alụba ncha niile anya na-amị mmanụ na-aṅụ mmanụ maka na akwa ọkụkọ bụ ọkụ nke ọkazobo olili otu Igbo na-akwa alịlị ebunemu nenu abụ ụmụ ogbenye na-ebe naanị Igbo lugbo Chukwu ntị tata na mmanụ abụrụzi Igbo ọ bụ na abịa na mmanụ adago mana ajụjụ na-ajụ ndị Naịjirịa kemgbe ori oge eji lebe mmanụ kere ibu unu ji ego yeme n'ala Igbo iruo n'obodo ndị ọzọ ndị nwere mmanụ ka Naịjirịa si nwee mmanụ ibu iwe ebe ji ego wee mee iruo na Saudi Arabia na United States ọ bụ na Russia jekene na China jekene na Canada ọ bụ Iran ya na Iraq na United Arab Emirates ibu iwe baji ego mmanụ wee mee iruzie na Mexico irue na Kuwait jekene Brazil ibu iwe baji ego mmanụ wee mee rukene na Venezuela nke nwe iruwe Norway ijekene na Qatar iruwe Libya irukene na India ije na Malaysia ji Egypt ibiwe baji ego mmanụ wee mee iruwe na South Africa iruwe na Japan iruzie na Australia ibiwe baji ego mmanụ wee mee batazie na Igbo ibu na o nwere ibe baji ego mere anyị na afụfụ ka anyị na-atazi ịgbapụ na mmiri ebe akwa na mmiri ekwerozi ka mmanụ nke bụ anya mmiri ibe ma merigbo webụrụ na ị mara gbakọ ọnya webụrụ na ị mara gbakọ chọkene mmadụ ka ọ gbakọ kemgbe 1960 gbakene m mmadụ na-ebe onye Igbo ya echigoro Naịjirịa ibe basị na anyị so nweruo mmadụ egụcha akwụkwọ na yunivasiti wọpụta ya enwe n'ibe ọ na-alụ omeketa ọgbaba ọkada ọ grajueti ya ọnyaba keke na pe wọbụrụ gị bụ nne na nna zụrụ nwa dị otu a gbakene m ka obi ya dị n'oge ihe onye ka ya eme ibe mere Igbo dị ya mma ọkwaba na-eke ọkwaba na-aralụ Jeki Chukwu delu ndị Igbo ya ka ba jiri wee see siga n'ibi ụbịam na ibi isi ike ụmụ okorobịa ndị Igbo ji gbasasị ya jesasị ya n'obodo dị n'iche n'iche ebe ba na-ajụ ibe ba ga-eriri ụfọdụ ka egburu egbu ụfọdụ nọ na prison Chukwu na-ajụ ajụjụ na-ajụ ndị Naịjirịa
iwe Chukwu abịagokwe onye ọbụla ya agbọ nke olili ịgbọrọ agbọ ịnyụ ọnya anyụwa okwu nna agwa ndị Igbo banye onye anụ n'ọgụ onye ekwu na mma onye agba n'egbe na Chukwu ejigola gị ya n'ụbara Igbo ọgụ bụrụ na nkụ gbaji ugo makere m ibe ọ ga-ejibuzi eze nnụnụ dọla nọ n'enu ọchị taa akpara isi na akpabi isi nọ n'enu ọchị a na-ekwuzi maka agarị agụụ na-agụ mmadụ ncha onye mego onwe ya oji mmadụ na-anachikwa onwe ya mmiri na-agba oru ọ na-agba onye bụ oru mana ibe merụ na Naịjirịa taa ka m na-ekwuzi tabata ajụla ajụjụ ajụ wee rie batala ya nwụọ iwe nna bụ onye isi ala bụ ya jụwa ajụjụ ya bụ ndị amụma na ndị okenye jụwa bụ ajụjụ ibe anyị eme Igbo ka ibe dị mma ma emere ihe ọsọ gbariru ya agbakwa azụ webụrụ na ba na-ajụ ajụjụ amalụ n'oge ezugo ga-aga oge ezugo ọkụ aka ga-achụkwu na dunu na ntị mụ na mara ya ma jụrụ ajụjụ maka ekwuwa nụrụ merụ nwata okpuo okpuru okenye egbuo ndị Igbo banye asọfago Igbo atago afụfụ onye ga-eyi ebibe mere Igbo dị ya mma ọpụrụ mgbe onye ga-eyi ebibe mere Igbo dị mma anya mmiri na-abụ Igbo n'anya mana ọnụ mechiri emechi